INEC Resident Electoral Commission na Anambra State Dr. Queen Elizabeth Agwu ekwupụtago nkwudosi ike nke ya bụ otu kọmishọn na njikere ha dị ịchịkọba mmemme nhọpụta ga-eme na ọgbanta nkwado 30 enwere na steeti ya. Dr. Agwu mere ka nwata nke ọgọ na-agwa ndị nta akụkọ okwu na INEC headquarters bụ nke dị n'Awka. O kwuru na ya bụ mmemme nhọpụta ga-adị otu esi wee kwu ma mee ka mụta na ha ekesagoro akọrọngwa eji wee chịkọba ya bụ mmemme nhọpụta ụnyaahụ na kansụl 21 enwere na steeti ya. Onye nta akụkọ anyị bụ Stella Igboka wetara anyị akụkọ. Onye isi INEC na Anambra State bụkwa onye nke ụfọdụ ndị ọrụ ya sonyere bụ ndị hụrụ na akụrụngwa niile abụrụgo nke etinyere n'ọrụ iji hụ na nhọpụta nke a bụ nke ga-aga nke ọma. O mere ka amata na ya bụ ụlọ ọrụ enyochago nsogbu ndị dapụtara na nhọpụta gara aga ma hụkwe na igwe bivas ahụ bụ nke emegoro ka ọ kawanye mma. Dịka o siri kọwaa, INEC dị nkwadebe ime nhọpụta ga-abụ nke kacha mma. Dọkịta Agwu yọkwara ndị ọrụ o were na INEC ka ha gbaa mbọ hụ na ha na-emepụta ihe a kụziri ha wee mekwa ka akụrụngwa niile ahanye ha n'aka bụrụ nke ga-abanye n'ọrụ nke ọma. O kwukwara na ndị ahụ na-azọ ọkwa ọchịchị bụ nke a na-adọ aka na ntị ka ha jikwa onwe ha ọfụma. Dọkịta Agwu kwukwara na ndị INEC nnabata ụdị ajọ akparamagwa ọbụla ma a na-eme ya bụ nhọpụta, wee kwuo na a ga-ezita ndị ọrụ nchekwa ndị ga-aga n'ebe niile a na-atụ vootu maka ichekwa ebe ahụ. Onye isi INEC na steeti a dịka ọ na-ekene ndị ụlọ mgbasa ozi maka ọrụ ha, kenekwara ndị Anambra maka nkwado ha n'ọrụ a na-arụ.